ọmachacha ya ọnyaba mkpụtụ mpụtụ ụmụ okorobịa egwu ara erube n'ọgbụgba a na-adụ mgbe were amara etiri amara ka ụgbọ amara jedowere amara ya ekene chief SI ejimọbọ Ugwumba nke mbụ n'Uturu chairman managing director South Group of Companies Ọkigwe nwoke ọma ihe dogo mmadụ kwachighị mma ekele chief CA Olo tinyere ugo nke mbụ n'Uturu ajụjụ ejụọ chief JA Banugbo ọnụ na-ekwuru ọha nke mbụ n'ụmụ Chieze dee maka Pius Chukwuma eze ego nke mbụ na n'ọkpa ezumezi ịzọgụ na ihe eme na-atụ ịnụ n'ụkwụ ọmụ ịzọgụ na ihe eme na-anọta n'isi n'isi adajabeze nwa nwa mkpọkoye emeso ọsị eji eji ọgụ nwoke tete ma ọ na-akwado kwe ezumezi ịzọgụ na ihe eme na chi agbana ekene ntị ekwu enu ọhaneziri idewa n'ọkụ ụmụ Chieze dee maka ichie Pius Ọdụnukwe Akiwazinga akalụsịa nke mbụ na-adazi nnukwu a na-aka isi aka azụ ka isi ọnụ olimiri ije mbiri mmadụ ka isi ọma na nube ndị nwụrụ anwụ ọrụ ya mere na nwanne ozu na-agwazi okpozu ji ekwu na n'obodo ahụ debe ahụ agba ọgwụ izọgụ na ihe mere n'isi n'isi na chi agụ agba na ihe ọnwụ na-eme ebuka ekene na-adụ n'Igwe Onogwu nke mbụ n'Oko Progressive Union ekene m Maazị Kenneth Aledu ọgbala izu nwanne na Otolo Nnewi aga mgbe gboo ọrụ ili na amaka na-adụ na-emenụ mmọnwụ ili na anaghị ide emenụ mmọnwụ na asadụ nda asa nwụọ na ankwụ agba na azinụghalụ ili na anaghị ide emenụ mmọnwụ na ili anwụọ na anapụzi ihe dị ndụ ya ka nji ebe akwa mgbọbụ mgbokọrọ izọgụ na ihe mere onye amamihe njem ahụ wuligiri ama ebe na ebe ekene m Maazị Samuel onye na-etu ugwu a na-arị etu egwu nke mbụ n'aka ọkwa mgbọrọgwụ ji oke ozi ajụjụ ejụọ chief Queen Akidi chairman Igbo Union na Ondo omenka mweze asị eji eji ọgụ nwosi na aba na ama mba na-ekwu eru ebe mba eji ama ndị bụ ndị eze ma agba ga-aghalụ na onye
na-ajụ ese ya alụsị dịka omese ke na abalị ya ma nwoke ọma gbakete na n'ọdụgbogbo ụmụ okorobịa kwado elu jee gbagbo bebe bụ ojuju beleze oke ga-egwu ụlọ bụ ka na-ajụ ụmụ okorobịa bụ ihe emebichala ndị na-agbakọ ha pụtara na ọgbọ zuzu n'ike n'ike onye mkpọnye kpọba ibe ya ụmụ izu ọgụ na ihe mego onye denne na ọkanga na abalị eze mba anụsị ejeje ọgụ nwoke eteghete zugbo anụnụbụnụ n'oke osisi eburu n'ihu amaka na-azụ ezi ya ebe m na-azụ ama na iwu onye bụ ya nwatakwao ike ahụ dịka na agbapụ mma anọbanụ ụmụ izu ọgụ na ihe mego onye iwole ahụ ewewele nkwọ maka eriga nke izu ọgụ adụbego tie onye na ọkango nke mbụ ojigbo ịnyịnya nwa ụmụala ọma Jama managing director Fayegbo Group of Company Nigeria Limited Aba okwu erubego mgbe o ji ama ndegbu nde ekele maazị Egbo Ogbuehi Kama
ụmụ okorobịa kpọ m na mma ka ndị mmalụ ndị bụ okoto bulu wee malụ ndị bụ ọnyị ka ọ dozie n'ezi na-ebele ọkanga na-abara eze nwoke dị mma anyị baba ọbara na ọkanga nwoke dị mma na gbọkụwa gba nke ndị eme arịsịa ndị eji ọkụkọta daanụ nwa afọ nọ nta arịsịa ndị eji ọgụ nwoke teete ụmụ okorobịa kpọ m ụmụ isi ọgụ na ihe mere onye ndị a na-emasị ka agba agba wee buru ha nwasị ka ha bụrụzie nna ha n'isi mmụnwụ alapụta m na ama ndị isi ọgụ na ihe mere onye tie die na nakwanarịta n'ikuku ọ na-buturu ọjị na onweta ogologo nkwụ na ọ ga-eji wee machara aka ndị ụlọ na-eje echo ngwuru n'elu ngwuru echogoro echo marakwa na obi anaghị ada ada na mmadụ adụchigo obi iche emezuo nwa okoye emesuo perikom okoye arụsị makadewe na ọfọ igbo land egwu iru ka mma ọ dara ha na-ekpiwere ya akịrịka tuntun nyunyum onye a na-akpọ nwere nke ọ ka eme anụ gbajiri agụ aka the Lion of Africa. Ndị anakọ na-arịta na ọmụgwọ ejere mba jejene na anaghị agba aka anọtụ ya Chief Dr. Emma Bishop Okonkwo Eze Nna Nerude Eze Odenigbo Chairman Chief Executive Ekuru Groups of Companies ụmụ okorobịa kuchie na-ekere mgba ka anyị bụrụ ike ji nke 2019 buzuo ụwa niile n'aka na-arịta na kpọkpọkpọ na-aka mma na nwaanyị onye kpọọ nwaanyị akpọta ha oje kpọọ anwụ ihe akpọrọ akpọ na ibie wee wuru otu dọkịta mmụọ onye kaba nwanne ya ji gbanwere onwe godfada ndị Igbo nne ochie Ebube Izuọgụ o mepụrụ ndụ ọ na-ahịa ahụ ka maka maazị Oke Okereke agbọghọ dịka izu na ndị Izuọgụ otu nwanne perikom nwere egbedasi ike na chọkọ na eze ka mkpọzi ndị ji biri n'Izuọgụ na ihe eme onye ekene m Dr. Innocent ọzọ emeneme Zuma Zumet ọzọ igwe ndị mmadụ ọkpata ozu ọha zuru Igbo niile ọnụ Chairman Chief Executive Eta Zuma Group West African Limited ndị ọma ije mkpọrọkọ nọ na-egbu ezi n'elu ụwa ndị ụwa ajụjụ ka m na-ajụ mkpọrọkọ ọnụ egbu ezi n'elu ụwa ndị ụwa anaghị eme ya eme ezi isi na ya ma n'ụwa ya kpatara n'ime esiri ike ebe isi n'afọ nne ya bụrụ eze wee pụtawa ayọ ya gbapụrụ nna di mba anaghị eme ya eme ayọ ya gbapụrụ ndị iro mba anaghị eme ya eme iro kanu iro kanu na-akarị na onye unu egbughị n'elu uwe mana ndụ ụmụ ya dụrịrị na ihe akatara ha ahụ ndị nọ n'ụwa ya ha gbapụrụ ha na ihe akatara ha ahụ ụmụ elu ụwa ya ha gbapụrụ ha na ana amụnụ mbụba mụ ndị nọ n'ụwa anaghị awụ mbụba awụ na ana amụnụ mbụba mụ ụmụ elu ụwa anaghị awụ mbụba awụ kama a na-awụ na-agahụ awụ onye dotokoro ụkpa ndị akparịwa mere ji adụnụ mmọgụ anya mụba nwa sị ya mụghị mbụba ọmụwakwa sị ya mụghị agahụ maka okwu si ike maka ibie na ndị Izuọgụ karịsịa karịsịa nwata ebute okwu nọ nso orukwenu ka ọ na-eru okorobịa mara ndị ya pụta ma ọ gbajuo nue Prince Ndụ Prince Uchenna Obi oje gbazo ojikata wee jide agụ ọgbajuo goro ọnụ ọkpọm okorobịa mara ndị anyị akpọm ọgbajuo nue okwu ihe bi Baịbụl kpụrụ isi nwoke na-eme ihe dị ya mma ebe ọ masịrị ya mana ọ ji masị ya ndị anyị ji biri n'obodo
ọ gbajuo nue ike maazị James Nwosu Ahụdegbe APU President General Abuja ụkọchukwu chukwuchiri na ndị Izuọgụ Akọma ji APU Abuja maka maazị Ikenna Aniche nkenke enyi Izuọgụ oke nwa Izuọgụ na ihe mere onye gburugburu 1 to 12 ndị anyị ji biri ekene m Chief Collins Tekwube Okereke arụsị China nwata nwa na ndị Izuọgụ Chairman Chief Executive Dick Lucknow Communication maka Chief Anayochukwu Udede eze nwa eyiwe ụzọ na Abakaliki Chairman Managing Director Local Commercial Agency ndị ọma His Royal Highness Eze John William Ikemefule akụ one of akụ Ajụjụ ga-ajụọ Maazị Emeka Ijeọma Emeka bụ Agwụ Ike Izuọgụ Ichie Heavyweight Champion ekene m Super Chief Ụzọma Okereke iji buta jaja na msada abụna abụ na ndị uche Ogbuehi Otigbu ịnyịnya oji moto eme ọgụ ịnyịnya Jibas Ebala Ajụjụ ga-ajụọ Uche Sisi onye zụọ mmadụ onwe mmadụ oke nwa na-eji orie owewe okwe onye ọma ọ ga-adịrị gị na mma maka Chief Chukwuchiri Ogbuehi Nnanyerugo obi abụ Izuọgụ omenkechi gwara ya onye ọma iji eje mba maka maazị Ifeanyị enyi Izuọgụ na ihe mere onye nwa ndị Awa maazị Chukwudi Okoli Ogbu Owere ije na ndị Izuọgụ Nwankwụ Chekebe Utu nwoke nwere ndị na-ejere ya ozi ma nwaanyị nwere ndị na-emere ya ihe onye ọbụla nwere ndị na-arụrụ ha n'elu ụwa ya ka ụwa ya n'ụzọ ka owuwe anyị ga-aga na ana ka anyị ga-were gbatu ndị na nka duhu ndị n'aka eze ka ọ bụ mmadụ onye ọbụla nwere ihe ọ na-asara onye ọbụla nwere ihe ọ na-eri ya na o nwere ebe a ga-akpanụ ga-aka n'elu iwe mee ike iduhe eme mara kpanụ n'ime adụghị eme ebube wekwuo adụghị ekwuo arụsị na-egburu na-egburu mpigboro ya egbu ka o jere gị ọgụ ndị na-ejere ozi na ndị na-ejere m bụ ihe enyi ka anyị ji ọgụ nọta maazị Chinedu Ohuche o meziri nna ya ihe a na-ekwu na ihe a na-ekwu emewene maazị Boniface Okoli eweta ego na ndị Izuọgụ ekwe mgbe esiri isi na bụ ka ndị ọnụgo onye ka ya agba ya Chief Udogu Kanu ụmụnna nwezuo oke osisi kwuchiri ụzọ na ọ kwuchiri ụzọ eri apa mma Chief Sir Clement Ọnwasanya Ugoguzuo kokokokokoko rubenenu nwa maazị Dr. Celestine Okeke Igwe akparapụ nke nwoke egbe Onyido ngwanụ eme ọjọọ ụgbaka agba ya ka ọ bụrụ egwu maazị Adawenu aja ajọ mgbọrọgwụ eze dibịa ndị Izuọgụ na ihe mere onye aja nna m ochie maazị Chukwudi Udensi osisi gbagburu ọjị na ndị Izuọgụ Prince Nnanyerugo enyi nna ya dike dike ọgụ n'Idimaba ọgba ọgụ nwanne na ndị Izuọgụ ndị ọma kedu maka Prof Chris Ndụ Mmadụ ọchịrị ọzụọ ọchị ndị agha ekene m maazị Osoni Izuọgụ onye ọma na South Africa onyeisi dị n'iwu n'isi ala mba anọ ndị anyị ji biri Chief George Mmadụ Ewesi ọ napụrụ agụ ndị ọma
Okoro Junior, out of Friends Club. Ajụjụ ga-ejụọ Okechukwu Chima, Director, Asuzu Motos, ogbu onye mgbe ndụ na-atọ ya ụtọ na Vienna. Maka Chinsa, Ogbonna Prince Ikechukwu, JP, Ezurukutu na ndị izu a, Etrọkada ego ndawa na China, MD, Great Favors Logistics Limited, President, Great Best Friends International Club, President, Imo United, China. Isi nkene ego oriakụ gị, Lady Peace, Akudo Ogbonna, Ugodo Ebube, nwanyị ọma. Maka Haiti, Ikechukwu, Ifeanyi Chukwu, Awazie, Emebe Ife Ego nke mbụ na China, CEO, One Connection na China, Ofu nwa na Osina, Akaji Obi, ndị Great Best Friends, ndị anyị ji biri, Ije, nọọ ihe kwuru ka a na-eme, n'afọ na-arịta na Ikeji nke 2019 na ọ ya awa ọpụrụ iche, na-ebu onye gbacha oje kuru nwa, ebe onye gbacha nwaanyị na-anụbeghị ede n'ọdị, ewu ọkọrọbịa ndị na-achọ nwaanyị, akwa ndị ezi nwaanyị ezidewe mụta nwa dị mma, Ije. Ọ ka ọzọ siri mee. Ajụjụ ga-ejụọ Tuba Chief Obinna Mmụọ na-eke, Nwabuku Akụ na-arọ ndị izu ọgụ, Chairman, arọ ndị izu Patriotic Union South Africa, Director, Kenju's Import and Export South Africa, Director, Monobis Hotel Limited Okigwe. Ọkọ si mee. Ikuku mụ na ebe ikuku mụ na mbe. Ebe edeghị ije mbe agbaghị ọsọ. Maka Honorable John Chimezie G. Ekwent, Chimereze, Ozu Obe nke izi n'iru ala, CEO, Lefakis Fashions Home, Lagos, CEO, Lefaki Classic Vegetable Oil and Food Manufacturing Company, Owerri, Ọga ndị ọga, onye isi anyị soghị n'azụ. Injinia Ejike Nebeke, Dee, o nwere ezi mmadụ na ndị izu ọkụ, eze ụbụrụ na amụ ichi. Maka Comrade Obinna Robert, Ogbuefi na Ukaifi na Nsụka, Eze Akajia nke izizi, Chairman Robist Batteries Industry Limited, President, Nigeria Community na China, onye isi gburugburu. Ọdịnaka Mbubari sọ ka ọdụ ọka o si mee. A na-agụ m Ikeji nke 2019 na egwu ya na-agbagote, ị na-anụkwa mgbe na-anụkwa. Maka ego onye gwa ha n'ọkụ okwe n'isi, a sị m unu bulite je ka akụọ ka ọ ga-akwa, sịka ọ dị mkpa mgbanụkwu. Agbara bụ ndewu nke egwu Onido. Chief Chuks Okoye, eze ezi nwanne nke mbụ n'Igbo Ukwu, Ọhamadike ndị Igbo na South Africa, onye ọma. Ọ ihe kwuru ka a na-eme. Ime ọhụrụ n'igu n'igwe tita na-akọkwa ịma nkwụ na nkwa eje ha akụtụkọnụ. Obodo anyị nọ n'ime dụkwa ime oku nwa n'aka wee na-achọ oke. Gwime ịchọ ụdị ịgba mgba ịgbacha mgbe inweta udo, ọkwa ịma na ịchọ ụdị ije n'ụlọ maka ịnụcha ọgụ inweta udo nwa ị na-achọ. Ihe nwanne ekwe emebenye irutere na nkwachi anyị, ị ga-ahụ na-agbọnisi egbe ebe anyị ihe ọgba otu mkpụrụ mgbe egbe na-egburu ya anụ. Irutere na nkwachi anyị, oge achọ ịdị abụ Okeke nwa, nwa ndị anyị che ndị aja agụ. Irutere na nkwachi anyị,
Erasmus Udensi, Obomemma, Janjanjan, Chief Ifeanyi Okoro, Commissioner of Police, Ọchịagha nke mbụ na ndị Izọb, Honor Alia Patrick C. Osisi Ọmanko Obowo, CEO, St. Patrick's Interlogistics, Ndọma, Chief Michael Chukwuebuka, Obiafọ, Obiego nke mbụ na Nnewi, Chairman, Booklet Company Limited. Maka Maazị Ekene Okereke, Ije, Ọchị na Nwata nke mbụ n'isi ochi, CEO, King Sweets International Limited, the subsidiary of Goodwin, Shipping and Cargo na China, Ndọma, Ekene Chief Ekene Obi, Ochendo na Nanu, Papa Triplex, o mechara ofu ụbọchị na China, Chairman, the King of Peace, Lord Worldwide. Ka mkpọ ndị anyị jibiri n'obodo, ịma ụlọ ibu n'igwe etita ha na nkwụ na nkwa ya ha akụtụkọ, Ije, Prince Obiọha, Ugochukwu, Obi Kenyi n'aka ọkwa, Chairman Chief Executive, UAE, Dennis Industries Limited, Ndọma, Maka Chima Nwachi, Awọ na China, Mbụba, na ndị uche Izọb, ndị anyị jibiri. Chief Eric Ebere Nwandụ, Managing Director, Nigeria China Solution Integrated Limited, Omenyere Enugu Ukwu, Onowu na South Korea, Nwanne dị na mba na USA, Eze ndị Igbo na Shanghai. Ajụjụ ji jụọ Chief Anayo Mmụọ na-eke, agba ego nkụtị na ndị izu ọgụ, agba ego nkụtị na South Africa, Director, D&D Oil and Gas Limited, Ọkigwe. Maka Chief Nwariedi Chukwu, Agụebi Egbozu n'ụmụ Ngom, I am the local government, Anambra State, Ajụ Power, nwoke na-eme ihe siri ike, ekenekwe ndụ. Maka Chief Chidozie Oluselugo, Odegwu a na-aya eze n'Enugu Ukwu, Ụmụnri. SP Tamta, Senior Superintendent of Police, DPO, Ọkigwe. Ọkọ siri mee, ekuku mụ na ebe ekuku mụ na mbe, ebe ejeghị ije mba agbaghị ọsọ. Ajụjụ jụọ Chibeze Mmụọ na-eke, Ochi Izu Ọgụ na ihe eme, amụrụ onye na ego na South Africa. Maka Innocent Nze Akọ na Obi, nwa Ụmụgụma, Amaka Ọhịa, Ike Eduru, Godwin Nweke, nwa Nteje Abụọ, Ọchụudo Ọmambara. Maka Chief Charles Amagba, agba ego nkịtị na Ọlụ, Akụdị na nwa n'Imo State, Treasurer, Imo State, South Africa, Grand Patron, Ọchị isi atọ meeting South Africa. Ọkọ siri mee, atụmọta akị na ọhịa nkume, ọba ekete na ọhịa ekwebe. Ajụjụ jụọ Maazị Wilson Mmụọ na-eke, Eze Chi na-akpara akụ na South Africa. Ka ha eri awụhụ ka ha chi o, ka ha chi awụhụ ka ha atọ, ọkwa ịma na ọchị awụhụ ụtọ n'elu ụwa, biko goriere m ya gbara. Ka a na-eri na-aṅụ na ndị iro m nọ n'iro, ụfọdụ nọ na-ama m mma ka ha ga-esi kọcha ọganiru nwa, ụfọdụ nọ na-ama m mma ka ha ga-esi fopụ ndumo,
mana ekere m ndụ mee ime onye nwe m. Ajọ mmụọ agaghị erute ya nso, ajọ mmadụ agaghị emesanwu ya aka, maka na ndụ m ụtọ ntọcha ebole na anụhe nke mara amara. N'ebe m nọ na-echewasị isi m ka olu kpọrọ m okuwe, ọ si ebube izu ọgụ na ihe eme bụbanye ome n'ụwa na hebisanya nwaka n'ihu. Na-atọghesịchago ngụ agbụ ajọ mmụọ na ajọ mmadụ kere gu, akụghesịchago m igodo nke ji kpuchi ọganilu nwa m. Ebe m ebe ha kpọla ha m, ọgụ gburu ya na ukwe ndị butere ya. Ha kpọ ọnụ m na be dibịa, ọgụ gburu ya na ukwe ndị butere ya. Ha kpọ ọnụ m na okwu alụsị, ọgụ gburu ya na ukwe ndị butere ya. Na-ege m ntị o, ndị ụwa na-ege m ntị n'onu. Na abụrụ egbe chụbago n'inwe egbe gbagbusie ha ka ha nwụọ. Ekwekwene ka ha gbatago ya, ha gbatago iburugo onye nwụrụ anwụ. Ha bụrụ mma chụbago n'inwe obejiri gbuo ha dịka ewu. Ekwekwene ka ha gbute gị onye na-achagbode ma na-aba ya ha na. Ha bụrụ ụda chụbago inwe nkụlụ kugbo ha dịka agwọ, maka agwatala m jụta gị ọdụdụ n'elu ụwa na o nwere ike ịdụ njọ. Ọkwa ịma na agba agbagbo ekike nwa jere ije na nwa abatago onye ije nnọọ ije. Chineke ọgbabiri oke ọzọ ya chọcha bụ ekwu maka ya enọfise nọ gee maka eke kwesị nke mbụ n'ihube odegbu iwu ogbenye hụ ọdụ mma arụsị egwu na aka ọdị ile. Elu na ha ga-edebe ndị ga-ejekwa n'ọgwụ ha egwu ha debe akọbụ n'okwu arụsị ha arụsị ha bụ n'ihu
Nweke, Managing Solicitor, Nweke Prince Nweke and Co. Agudi Mpa Chambers, Port Harcourt. Otu mgbe m na-eji asị ore mmadụ ya kpacharakwa anya n'ihi na o ji ha ama mgbe o rere amadi ka ọ na-ezutekwa na okwu ahụ ajọ ọhịa na udene kwuru na o siri ike n'obi eji ahịa ahụ arụ oke Igbo mma mmanụ arụ oke Igbo mma mmanụ arụ oke Igbo mma mmanụ inyi nde ụmụ nwaanyị ori ihe ụmụada ihi ụlọ enune m okwu gbasara ọganihu obodo anyị Honorable Barrister Uche Ọhịa ọchị na nwata President General arọ ndị Patriotic Union Worldwide ọhịa na awa ama mbem ọhịa na-awa ebute nkoto ọhịa nwere ebunwe mfu Community, OOM. His Royal Highness, Eze Dr. Mu Okano, Eze Ejezie, Ocean Kingdom, Ochiro Ozu Wadine. Ana-eme zụrụ zagụrụ n'ụtụtụ kewepụta. Ekene ya ga na niile maka okene onye ọmara ike ekene ọmarụgbu ya ekene mmadụ si ịwa ịnwa mkpọ kọnkiri izu ọgụ na ihe eme omudu ụmụnna ya aka n'ibere na nwa egwu na-eje na aṅụ nne ya ara eji eme atụrụ ofe ebe a na-atụrụ omebe ọfọ anụ ụgọdọ zụrụ ọbụ mkpọgodo ebe na ọbụ eje ruru ezi Go
Prince Charles Okoro. ndị ya ebe na-adụ mma ụmụ ahụ nọ n'ọdụ ka ọ bụrụ ebe onye nke unu jiri bịa ga-ajọ ihe dịka ya adọ hụ maka na nye m nke mbụ ụzọ ahịa abọdọ m onye nwere onye nwere ọkwa dị n'ezi Ekele ekele Prọfesọ Chris Ndụ Mmadụ. Ọchịrị ọzọ. Kedu maka Maazị Matthew O Okoro Ọdụọha. ana m eri nke ụfọdụ gugburu ana m eri nke gburu ụfọdụ oge ọkwanye mere eme ekwere m ọdụna na ndụ na m ekweghị ọdụna na ọnwụ Maazị Steve Okonkwo Ọkpara Ụzọ. Ekele ekele Maazị Emma Iro. eji m ụfọdụ oge mere gịnị na ụfọdụ ego emere uwe nnekwu eji eme gbasara ise na buwepụta egwe were iwere owere mkpụrụ nye ya Ekele ekele Maazị Oke Kalụ. Mmiri ewu iro. ama m ya bụrụ ngwere ma m nde kpọrọ ngwere aba abụ m n'ọgbụ ngwe ndị ga-agụ ngwe ebe ahịa ọnụ ọchụ ọkụkọ nwere ihe na-ada nru ọkụkọ tụyokwa na onu nwekwa na ihe Anyị ekele Maazị Victor Green Nnadiwe. Ọfọ ọhịa gburugburu. Kedu maka Maazị Peter Obiakwu. Ekele ekele Chief Sọnị Nwangwu. Nwachi na-emere ofe ọkpa na-eyiri akwa n'elu ụzọ gbamgbam. ọmụma bụ ngwu biko mmadụ nna ya nkọ onye isi mụ na ezinụlọ na waja were nke ekuo ọ bụrụ mụ na ezinụlọ ya ka ike ji ide ya ọkwa m n'ezi Chief Yo Okereke. Ekele ekele Chief Sembera Anachebe. Sam Odekunye Resort. nna m ochie maazị ikpere ndụ na ana Prọfesọ Anaeziowu Okoro. a na-ekwu a na-eme nke a na-ekpopụta ihe eji ekwe okwu ikwe na-asụ ikwe na-asụ a na-ahịa ikwe na-asụ ikwe na-asụ ikwe na-asụ ọ bụ na ihe na-asụ ụda ọtụtụ marakwa ma ndị ọ bụghị ikwe na-asụ karịa eze Right Reverend AIL Nweze. Bishop Ọkiwelo. a na-ekwu a na-eme ezi ụtụtụ a na-ekwo a na-ekwu okwu ibinye idibe m na bata bịa n'ukwuo mana ịbịa pụrụ ihe isi na-ebu ka ụwa mara amarụ oji nkojiji sikwe ya ike na chi ewebe na Ambassador Greg ihe a na-achọ Mbadiwe. Ọnwa. Ekele ekele Chief Oke Igworo. Mkpaduru Igbo. Ọkụmanụ Igbo ọkụmanụ Igbo. ihe dụdụdụ mgbe n'ike ka ụmụazị bụ uwe tibe mkpu mama de na-ere na mba ebubo ọdụwe marakwa na mba ebubo ọdụ na ọ bụ ihe ọdụdụdụ mgbe na ọhụsị Chief Barrister Julian Ọbabeji. Oke Okuru Ụzọ. Ka anyị kelee Chief Barrister Mrs. Ijeọma Uche Okoro. Ada Ife. a na-ekwu okwu ibi ya ebuka ụwa niile wezụga ka mkpọrọ ojii bịa kwa wee zuo ya ụkwụ ụwa wee n'anya jee na ọkanga na-abara eze na chi ehobekwo Ka anyị kelee Dr. Mrs.
obi ọha ọka ole ka anyị weta ya tiri ụzọ weta ụzọ tiri ọhịa eji emasị tụlọta ọrụ na-agosi anyị arụ ndị mmadụ ama amara ndị bụ ndị maghị ama amadị ndị bụ ihe ozugbo ozugbo chief injinia Charles Awuka ka anyị kelee honorable Ralph Obiọha ọ bụ isi dị sekọnd na ndị izu ọgụ ọkwara ụzọ ụwa niile na-aga onye ọma ka ebu ekene kene Dr. Ije Okereke ka anyị kelee sa Dr. C.C. Mob ekene kene Chief Ichus Okoro MNR anyị kelee Mrs. Nwaka Leticia Akinbami Director General Mega F Council na nkịtị a na-agba ọkụ eziokwu nwanne m obi tụzọ emeela mmadụ jerụdịrị n'ụzọ ka a mara ndị bụ ndị nna kpọpụta ezigbo ka anyị jee n'obi izọgụ ka anyị jee mara ndị wu nde ka anyị jee n'obi izọgụ na o nwekwara ndị wu nde obodo nwere nze nwe ọzọ nzọgụ nwekwara ndị wu nde ka anyị jee n'obi izọgụ ka anyị jee mara ndị wu nde ka anyị jee n'obi izọgụ na o nwekwara ndị wu nde obodo nwere nze nwe ọzọ nzọgụ nwekwara ndị wu nde ka anyị jee n'obi izọgụ ka anyị jee mara ndị wu nde Ike nga adịghị na kpọrọ ọkụ ngwa adịghị na-etiri
na-ekene ndụ ekene Chibuike Ikedi ọnwụ akwa ebe ọ jụrụ ọgba Chidez ọhịa na-awara ego na ndị amazụ mmebe Patrick Nwakoye omenala n'obodo Akwụdelo papa ji nwa ọmụmụ bata mma anya Chukwu mapaka ntụpekọ bịakwa n'obodo Awụdele ara m ụmụaka nwa okuko anwụọna onye ọsọ mmadụ adịghị obi gịnị ka ndị akọrọ mgbe okporo ọgbakọ dukwu n'obodo Awụdele idiga aka gbati ọfọ ọmụ gburu eri ike edara atasi ihe nna bọkụ ya efesi ekweje okujo ọdọkọya n'obodo Awụdele alaghị ego ego gbata mgbe ihe mere agwagwuo nene egwu bụbụ osu ala eberebe gburu dike n'anya nneti Igbo ebe eji eto egwu nwa Igbo ọkọ ananahụ mgbe enyi eji ebe oyibo ike nga adịghịla kpọ ya ọkụ agụrụ ebe ọgwụ uzigbe gbata ebe uze ma anya ike Azuri como